ka anyị na-eme ebe nwanne anyị nwoke onye bụ opi ndị ọzọ fụnọrọ ya ka anyị nụ ọ bụ omenala ọdịnala anyị ka anyị na-eme ọ bụ ichi nzere ọzọ mgbidi ka anyị nụta anụ Oru West ego anyị nụ here live Ejimadu media ego anyị nụ here taa anụ ọ na-akpọ onye na-echi nzere ọzọ taa anụ bụ Obidiaso Ejimadu ọlụbịa ka anyị nụta anụ nke bụ opi ndị nzere ọzọ onye ọlapị ebe a omenala ọdịnala anyị ka anyị na-eme anyị afụsịala ndị mgbidi nọ ebe a ndị Oru West nọ ebe a ma ndị chiri nzere ọzọ adịle nọsi ebe a ọ bụ ka anyị bịa mụrụ ichi nzere ọzọ be anyị ana m abịa ka anyị na-eme ọ bụ osisi ụwa our culture our tradition ka ndị mgbidi si echi nzere ọzọ ha onye anyị nọ here taa Oru West ego anyị nọ here live Ejimadu media ego anyị nọ here live ọ na ndị nze n'ọzọ nọ na mgbidi ha abịala awụrụ ha ka ha bịala na nju aka ha kpọpụtakwanụ nwanne ha bụ Obidiaso Ejimadu na nze na ọzọ mgbidi ebe anyị anyị bịala ala Igbo anyị ga-ekpetara nzere ọzọ nzere ọzọ bụ chief onye nze ekeze anyị kelere gị ndị nze nọọnụ panụọnụ anyị na-afụsi ka isi eje ndị nze anyị kelere nọọnụ Hit the knock already. Yeah. Yes. No. No, so no. Omenala nzere ọzọ mgbidi onye anyị na-emeta n'ụlọ Ugbele ụmụ ihe bụ ụmụ ihe ole eme isi ikwu ọsịghị tọọ ka nze kwuo maka na nzere ọzọ bụ ihe ukwu na mgbidi n'Imo steeti na Igbo niile the whole South East nzere ọzọ bụ ihe ukwu anyị na-afọdụsị ndị nze nọ n'ọgbọ omenala anyị na ọdịnala anyị ka anyị na-eme ọ ka nna anyị ha siri mee ya ọlụbi Obidiaso Ejimadu ka anyị nọta anụ ebe ọ si ka ya sọrọ ndị ọzọ la ashịrị ọkera nzere ọzọ mgbidi anyị lele anya fụ nzere ọzọ ndị mgbidi na the 12 villages ka o siri dịrị ndị nze n'ọzọ na the 12 villages ha na-emekọta ihe ọnụ omenala anyị na ọdịnala anyị
I never down. We West go I know here live, but Madam Media go I know here live. I love to see in the also Anusila Awuroha or the projection of our culture and tradition. Kaileme, Kanana Hasinia, the Lozobo, Nihoji, Emonula, Ali. Naile Shabu, Tawana Imoke, Onye Kelishi, the laws of town. Onye is Ugbele, Onye se Ugonna, the Ugonna no. Wa supike. Onye ze. Yeah, can they chill also the land of the also church. Hey, the lawyers the lap of yes, I went with the mafia and then the guy oh, the one deck, more the Lambody. Papu the bush, one deck in the land of Yabora Yukutam. One deck, Ubi. The land of Yabora Yukutam, yes. Ana Gubaga, Onye dada no odimma ebo onye nze Mgbidi and ebukwa no onye okiwu barrister biko gbatu aye ali ha iberala obi nze designate Obidiaso Ejimadu ime tano I beri ichi also elepo ti dede gitu when I work in Nigeria also and the government okay, no, thank you very much. Onye nze ofu onye village head Umuekwe ofu nwa Obiahuba, am I right? Obianwa biko kwato aye Kenya ibera la Canada aye Obidiaso ime ngata
Igo obodo ibe. Ikuchi bụ ọzọ mgbidi ịbụ ọbụ. Ofeke. Ọ maala ego. Ọ mụta ka anyị ji ebi ya ụmụnne ya ma ọ gbado. Ọ gbadoro ego ọ bụrụ onye. Ọ bụ nze biko kpatụ anyị brief. Ọ bụ ihe anyị na-ebuke. Ibe elu be alụkuchi bụ ọzọ ihe bụbu ofeke. So biko kpatụ anyị just brief history of Nzele Ọzọ. Ka ihe bụ Nzele Ọzọ. Nzele Ọzọ ọ bụ ofu ya with the chief. Nzele Ọzọ bụ ofu ya with the chief. Kpatụ anyị. Mba. Nke bụ chief ọ bụ. Nke bụ eze. Onye chiri ọzọ ka eze, onye chiri chief. Ichie chief, chie eze. Ije etidu Ugbele. Okay. Na Mgbidi. Ije etidu ike. Ugo. Ije etidu Ugo. Ije akpado otoro ọka. Ije akpati nwantịntị ha na-eji eme nwa gan. Okay. Eji ajabụ ịbụ. Ohe dị ihe ọzọ jiri wee ka chief ka eze. Okay. Ije etidu ike. Abụ chief for several years. Chi ọzọ. So also the superior to chief. Chief. So chief ka eze. Okay, thank you very much. Onye nze mpa biko ala ihe nwere ike itigala ihe ụmụnne anyị bụ ndị nze kwuru. Abụ m nze Akụbeze Ọhanze n'ụmụ Ekwe Mgbidi. So ihe na-ekwu bụ nze bụ nnukwu iwu, nze bụ ihe ukwu. Mgbe eze na-ekwu okwu, onye okwugere ekwujokwu nze bụ ihe ukwu. Nze bụ the highest title ndị Igbo nwere. Igbo gburugburu nze na ọzọ. Okay, biko gbatụ anyị ala ihe onye Nzele Ọzọ gwuru eme la open. Ihe onye nze na ọzọ gwuru eme open bụ onye erigi nri n'iwu. Okay. And the other hotel. Okay. Okay. Mana onye Nzele Ọzọ o nwere right ịlụ more than nwaanyị labụ n'ala Igbo. Onye Nzele Ọzọ ya lụ nwaanyị 8 or 9. Okay, thank you very much, Onye. Thank you. Oh, Onye Nze Ezeafojuru Nze Chief Bernard Igwegbe biko ọ bụ n'ụlọ gị ka anyị nọ ihe maka ebe nwa mụrụ ọha nwa ọdịmma achọ mma anyị dị mma la achọ mma biko gwatụ anyị ala ihe anyị bịara n'obi gị taa n'ime Obidiaso Ejimadu na-echi ọzọ taa ka ọ na-echi Mgbidi ọzọ o mere na-eke adịghị niile rụga bụ ebiri na-ekwu na Mgbidi ọbịa ka abịa taa mmiri onwe mbụ onye ụkwụ ọzọ ya mmiri onwe mbụ onye isi na be ya nga ihe niile bịara na ọbara ọmụda ma ọmbrọla a na-agba ọ bụ ihe anyị bịara gaa taa. Okay, nnọọ onye nze biko Nzele Ọzọ la Mgbidi o na-ekwu okwu ya nke bụ Nzele Ọzọ la Mgbidi. Nke bụ Nzele Ọzọ echiche pụrụ iche na Mgbidi niile asịrị. Okay. Mgbe ọbụla ị gbabara kirikiri chi ọzọ ọ yọọla mmadụ na Mgbidi. Okay. E buru chi ọzọ ka ọ pụta ọ dị ọgụ na-ese onye Mgbidi jidere kpọrọ ibu. Ka ọzọ bụ ejie nwaanyị ejere arụpụtara gị ji ede. Okay. Ele akpụ. Okay. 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 Onye Nze Ekezie the former president Ugbele Post Forum. Anyị ekelela gị. Ịnụnụ be anyị o nwere ihe nwere ike iji rapasịa ndị nze ibe gị ọnụ anya ha kwuru ekwu ihe m tinye n'ime ya bụ na kemgbe ka m na-eti ya si na Ugbele achọkwala ịgba last Ugbele achọla ịgba last asị na anyị ga-eri nri ọdịnala eme ole ha ji ha mee ka na mee ya dọwa mee ya ọkụchi ha ji I did buy riba. Alright. You are only chose only Alright. Oh, that. Oh, no.
nọ ndị nze. Nze bụ ihe ukwu n'ala Igbo. Nze la ofekele echerecha. Onye nze kwuo, onye nze lekwu ofeke enwede right ikwu okwu. Anyị afụgode young nze. Ọ ka o si eme ya la Mgbidi. Omenala ndị la adịrị ha. Ọla ke nze Obidiaso Ejimadu ka anyị nọ taa nọ. Ejimadu Media Eagle Eye, Uru West Eagle Eye is here live, bringing us the culture and the ways of the people, because this is what we are called to do. This is what we are called to do. Projection of our culture and tradition. Aile ayafuna nyedile bụ ndị nze lọzọ n'osila Mgbidi ebelere lebo. Mgbidi dị ebelere lebo 12 villages. Ọha niile nọcha ebe a. Makala oribe nze lọzọ la Mgbidi ọbụdị ọwadị village leri ishe. Village niile la apịakọta ọnụ rie nze lọzọ la Mgbidi. Ọhịa anyị nọ ebe a taa nọ. Ka the few interviews anyị mere eme, anyị aghọtala ihe bụ nze lọzọ. Ịbụrụ okorobịa, ịbụrụ nwoke, ịbụrụ ihe ọbụla ịbụ ego niile ịkpara. Iburu shibe nze lọzọ ịbụ ofeke, ịka bụ ofeke. And nze lọzọ dịkwanụ ishen, chief dị ishen. Nze lọzọ tọrọ chief ọkpa eze from the few comments anyị nọ taa nọ. Just stay tuned as Ejimadu Media Eagle Eye, Uru West Eagle Eye brings you the full package of nze lọzọ, how it is done in Mgbidi. Ka Osemia la Mgbidi. I believe la my brother know here. And then some other things, remaining few things. That is where we are today. I have for Omo Meno Hanoni CDC. No sir. Omo Meno Hanoni CDC. Our culture and our tradition. Kaileme. Just the way I promise you, I will bring the full coverage. That is what I'm doing here today, bringing the full coverage. The Obugi Panu. We know Obugi. Okay, I get Bury. She for me, Falk. Oba. Ufoya la Ladipo. Obunda Bunde with Ladipo, we has be. Everybody learn bidon. Chief Ayekelele. Come for the new Onye. Onye there no. Or do easy. Siguro muzo. Or do easy. There biko. Obango amenemo invite the big guitar no. I am in some few interviews in the Euro. So guy ali hayi na eme ba ta no. Today ka Muabu Obidiaso Matthew. She also Mgbidi and there should the bunch. She also Mgbidi. Also Mgbidi can chita. Okay. HN also Ugbele. Okay. Mgbidi general can chita. Okay. Okay. Because kalinya motivate rigi a young man like you makala mana yebatala ego ebo odogun ka ebo. Alinya motivate rigi iji ekwu okwu ishi ọzọ la Mgbidi. Hello. Nwanne m obi n'igwe na-agba first. Okay, so I believe la hanyina nongi orientation basara nze lọzọ Mgbidi. Exactly. Okay. Agwala go no orientation. Na ọzọ na asọ ihe ọjọọ. Okay. Ihe ọbụla rụrụ arụ abụghị for ndị ọzọ. N'ọbụ onye follow ụzọ eziokwu. Yes. Ọzọ bụ for ndị eziokwu. Ifu kede mma ikuo akete mma. Ọnụ ka ọjọọ ikuo akete njọ. Okay. Si abụrụ nna gị, si abụrụ ofu nna gị. Okay. Thank you very much. Yes. Thank you very much. Chifomi Fako. Ali ihe nwere ike gwa anyị. Ali nwere ike gwa anyị. Obi aṅụrị mbụ la asịla nna anyị ha kwere nwata kwụcha aka soro ọgaranya. Really. Udobọchị apụtara ife
na-aza Ezeafojuru taa na ya mara ma ọ bụ ihe maka ọ ọzọ ma ochie njiri afọ eche ndị eziokwu adịghịla aghụghọ ịfụkwa na ịma na ọ bụ ihe ọ bụ anyị gbakọrọ agbakọ ga ala etu n'ugo taa na o zuru ka eme nwa nwere ike ihe bụ ụmụnne ya mgbela mgbe ọbụla na mkpụrụ ọbụla ga-ejiri igwu nwata onye hapụ ọla onye nsogbu ya ka anyị ji si ka anyị gbaa aka ebe taa nọ esi na mme ndị ọbụla chifu mkpochichakwa na ka agbakọrọ alụkwọ n'ọzọ chikwanụ m anyị ga-echi n'ụmụ nze ifeọma ife akụ anyị ekelele gị ọgbalụ isi dị asị na nze na ọzọ abụghị ihe ụmụaka nze na ọzọ abụghị ihe nze na ọzọ bụ ihe ukwu ọ bụghị ihe ogbenye maka na ogbenye adịghị echi nze na ọzọ anyị elegode ihe nụsara na tebụl ebe a ị ga-ama na ọ bụ too much money more than 2 to 3 million n'obodo la tebụl a ya bụ ogbenye achi nze ogbenye echi ọzọ anyị elekele onye nze ọnwụ ugbufọ ọ bụ nze ọ bụ onye nze ihe bụ ndị nze mgbidi ogbenye adịghị nze n'ọzọ onye nze gbanụ ike anyị ekelele gị anyị bara ndị ọzọ anyị bụ ndị ọkwọ nzu na anyị riere kwere na anyị all right all aga gọọmenti apas all right thank you dede thank you ndị nze anyị ekelele nụ nnọọ mpa ga-ewekwa n'afọ gị nna mezie ime ọha okay anyị ekelele gị okay ọ dịrị izi ise si agazi lahụrụ si agazi eziokwu nnọọ all right DJ Simple. ụmụ mụrụ ọha kwenu kwezuonu anyị kelele nụ nzu ka ọ na-ama onye nze nzu ka ọ na-amụ ya ọ ka o si eme ya na mgbidi nke bụ the full ritual of nze na ọzọ mgbidi
ọmọnì nzu omenala bayi ka anyị na-eme ọka ndị bayi si eme ọmọnì nze n'ọzọ mgbidi at this moment ọ bụrụla onye nze n'ọzọ mgbidi onye nze anyị ekelela gị ọ na-akpọ gị omenala anyị ka anyị na-eme our culture and tradition. The program bụ ndị Timo this thing that thing ngoziri online since 2 weeks so it's in na office ha na ala nke na-egbu gbasie ya ike ịla agba opi the confirmation of the full title, the full conferment. Onye na-ekwu ya. Ọla Mopi, onye nzere ọzọ ọfọ Ọla Mopi, nze Obidiaso Matthew Ejimadu, nwa amụrụ ọha, nwa akụgba, nwa nnabakụ, ọla agba opi, ọla agba opi, ọla agba. Omenala anyị n'ọdịnala anyị dị iche. Omenala anyị n'ọdịnala anyị dị unique. Ọ ka o si eme ya. Ọla obi onye nze Obidiaso Ejimadu ka anyị nụta anụ ebe ọ na-eme the full right of nze na ọzọ Mgbidi o mene nke ndị Ugbele.
Yes. It's tapping into the blessing. Into the blessing. Yes. It's tapping into the blessing. Into the blessing. Njwaka ha la isilisi oka osi emia nzelozo bụ ozo ma ishie o nwere so many diverse benefits ishie ya ịgala iribe anama nju aka gị ka o si adị ọzọ nwere benefits ọzọ nwere uru anyị afụ ego niile musisiri nga ụkọ mekwa ya mgbidi niile eketa their rights. Ndị nzela n'agha nju aka ha
That's on Chief Ozurumba, one of Alimosho, Apia, Biko, Guayaka, Obi, the Gitano, la one thing work, you know, but I really change the laws on Buditano. Obi the Pamama, Papamoto, because here we have now, and also like for the highest title in the whole of Igbo land. Igbo land, yes. Chief Football Junior also. All government. So, all of Brazil actually me. So, thank God. I had one happy. Allow me. To show him. Yes. I'm going to approve. Acceptance. Support and acceptance. You see, I'm not a bit of what? Everyone will move. Yes. Yes. As we are talking now, I'm a channel doing all the Easter. I finish here. Okay, make one carry. Hey. Okay. So I'm an so I'm now. Hey, we go yes, that's great. So here to the example to show you. Are you coming? It will say how happy I am. Yes. It will say yes. So yeah, boy. Thank you. Prayer, boy. It will be the Yes, amen. Thank you very much. Are you with the Nukumadeva? There, Fabiano, Ibokwe? Onye Mgbidi Jemonu, onye ọrụ oyibo Nigeria Police Force nwụta ya ọfụma anyị Jemonu dede biko ọ nwere ihe nwere ike ịgwa anyị dede ihe a bụ ihe aṅụrị na ụmụnne m ụmụnna m ndị m tọrọ na ụmụnne m ndị tọrọ m onye a bụ Chief Mifak yes anyị niile anyị na-akwado ihe a na-eme maka na ọ bụ ihe na-amasị ihe obi ọmasị onye ọbụla ile anya ebe efu ndị nze niile ndị nze Mgbidi ha niile ezu wee bịa ka anyị banyere ụmụnne anyị. Thank you very much. Ada nwere nna ị ga-agba nwa gị nwoke bụ oke nwa dị ala ya bịa chie nye ekwe o ekwe mara gị na ịma dị ama agbara gị afa na just ama agbara gị afa ekwe mara gị chie ekwe ka ihe niile gazie Ekene Shuba Bishop because why Ali Hai Barime Batano. Ali Baby Matano. I love your question Makalaye bunde kwesiri kala omela ala ilo de la agadi ala. So all right, thank you. Honorable Emeka Payosin Odinaka, aka Bad Meat, the former task force, National Union of Road Transport Workers, Imo State. Because by Ugbele, Umwabana, because by Ali Ibrahim Bata. The ego federal government manene I am a member of Maka. There you. Not a book where I get you to get them as a member. I had to go to one night walk at you.
ya ka mụnwa badminton ya jiri bịa onye kwara ife anyị na-eri anyị na-erikwara obi ọcha ịghọtago onye mgbasa aka ka ọ bụ onye mgbasa aka ezigbo onye obodo mmiri ile mụ ya olu ụmụ ya na mmiri ka anyị nụkwara ebe ilefe anya ebe anyị ga-akwa ndị nji o nyekwara ha ọnọdụ ha adụ onye ọbụla chizuru echizu onye ọbụla chizuru obodo na-ama na ochizuola atụ m onye nwaanyị gbaa ya ume oge eri nzere ọzọ orika ya mana nye na-ewezi m iwe ọbụla nzere ọzọ adịghị transferable. Onye Ezeafojuru, Ezeafojuru, anyị ekelela gị. Ejimadu dele mara ya zorazo, Ejimadu dele mara ya zorazo, Ejimadu dele mara ya zorazo, Ejimadu dele mara ya zorazo. Na kidi ela dia kweza. Baka pamana, baka pamane ga pampe jumome, baka pamane ga pampe jumome, pamane ga pata jumome, pamane ga pata jumome, pamane ga pampe jumome. Da. Eze briko onye eze ama ekele gị ego aile ekele gị biko ebo okenna ọchị mụ we respect you so much biko gwa anyị alinya ebere anyị ebe atano Okay.
Okay. Yes. I can agree. His Royal Highness as Amato Obidiaso. Yes. Elephant toss, right? Elephant together, collaborator. Elephant together. Oh my God, elephant toss. Yes. Thank you.